beautiful family, lovers of good things, lovers of important personnel all over the globe. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Thank you for your love. Thank you for your support. I just can't thank you enough. So in this platform, we react to all videos and we give you all the latest updates. In fact, we draw the world closer to your doorstep. So please watch this video and I will be watching it with you. Don't forget, drop your opinion in the comment section and I'll be right back. Ọjị a bụ ọjị ogbi. Ọjị a sọsọ ndị mmụọ na-ata ya maka na agụ eme ihe o ji ebere agụ krokodil orie ya. Agụ eme ihe o ji ebere agụ atụrụ orie ya, ewu orie ya, na agụ ji emere ihe o ji ebere agụ na ọmụwa bụ eze ndị Igbo South Africa. Na ihe na-aga bụ ịga ọfọ maka 1 month lockdown na 6 month lockdown a ga-enye na nke enyere enye. Ana m agụ ọfọ a n'afọ Biafra, n'afọ ndị Igbo, n'afọ Biafra, n'afọ Biafra gọọmenti na-eze anyị, n'afọ Biafra team, n'afọ Prime Minister Simon Ekpa, His Excellency, ka ihe niile na-aga nke ọma. Akpọkwuo m ndị a na ndị enu, Chineke bi n'igwe, Chukwu ndị mbụ na ndị egede. Chineke dị mma na-eme mma, Chukwu na-edu ụmụ ogbenye, Chukwu na-edu Biafra, Chukwu na-enye anyị freedom, Chukwu mere ka Prime Minister Simon Ekpa njọkọpụta bụrụ onye na-edu anyị ugbu a, na-edu ndị kwere, na-edu ndị ekweghenu. Chukwu asị ndị bịa tara ọjị, Chukwu mara ụbọchị bịa tara ọjị, ndị mbụ na ndị egede bịa tara ọjị. Biko n'udododo gbatanụ n'oge ugbu a bụ oge ọfọ. Ana m asụ ụnụ ndị nekwe na ala, nekwe na enu, nekwe na anyanwụ na aja anị, biko unu bịa nọtara ọjị. Asị m ndị ichie ebe nna m bịa tara ọjị, ndị ichie ebe nna ndị Biafra gọọmenti na-eze bịa tara ọjị, ndị mbụ na ndị egede bịa tara na ọjị. Asị m mmụọ niile dum bịa tara na ọjị. Asị m mmụọ dịbe Simon Ekpa bịa tara ọjị, mmụọ na-edu ya bịa tara ọjị. Simon Ekpa ihe ọbụla mmụọ na-edu bịa tara ọjị. Aja na be nna gị bịa tara ọjị. Aja na ndị Biafra gọọmenti na-eze bịa tara ọjị. Aja na Biafra autopilot bịa tara ọjị. Mgbe na-asị biko dododo lekwenụ ndị military soldiers, ndị Naijiria na-achọ egbuchapụ ụmụ Igbo. Ọmadịkwa ha mma na-eke na oye na afọ na nkwọ. Ana m asị ha ụkwụ ha ji jee Biafra land ha ga-eji ejeruo, mana ha ga-ahapụ ụkwụ ha ji narụ anarụ. Ana m asị unu ka unu na-atara ọjị a ka unu ga-ekpu ha isi, ka unu na-atara ọjị a ka unu ga-ada ha ogbi, ka unu na-atara ọjị a ka unu ga-eme ka ala Biafra mepee ọnụ rie ha. Ndị niile egburu n'oge Ojukwu, ndị niile egburu n'oge Maazị Nnamdi Kanu, ndị niile egburu n'oge ugbu a, biko unu mepee ọnụ ribe ha. Ha bụrụ ndị Biafra military soldiers bụrụ nwa atụrụ eji chụọ aja, ka unu jide ha ribe ha eribe na eke na oye na afọ na nkwọ. Wee si n'ogbu n'abalị bịa ka ị tara ọjị. Wee si anyanwụ tara ọjị, arụsị ide mmiri na ogidi tara ọjị. Wee si agwụ nsị ndị Igbo bịa tara ọjị, agwụ nsị nke m bịa tara ọjị, arụsị ikenga bịa tara ọjị, arụsị ikenga ndị Igbo bịa tara ọjị. Ana m asị arụsị ihe ji ọkụ bịa tara ọjị. Ana m asị Amadioha bịa tara ọjị. Ana m asị Agbara bịa tara ọjị. Ana m asị arụsị Imo Oliva na Njaba bịa tara ọjị. Ana m asị arụsị Ogwugwu aka Ntimbe bịa tara ọjị. Arụsị Ogwugwu aka ala bịa tara ọjị. Arụsị Ekwensu Akụ bịa tara ọjị. Ana m asị arụsị Amariko Abategete bịa tara ọjị. Ana m arụsị Imo bịa tara ọjị. Arụsị Anambra bịa tara ọjị. Arụsị Ebonyi bịa tara ọjị. Arụsị Enugu steeti bịa tara ọjị. Arụsị Akwa Ibom bịa tara ọjị. Arụsị Rivers steeti bịa tara ọjị. Arụsị Calabar bịa tara ọjị. Arụsị Bakassi bịa tara ọjị. Arụsị niile nọ n'ala Igbo, mmụọ niile nọ n'ala Igbo bịa tara ọjị. Spirit of Biafra bịa tara ọjị. A sị na nwata zu mmụọ n'ụzọ ya na ọsọ, nwata zu mmụọ n'ụzọ ya na ọsọ, mmụọ zu nwata n'ụzọ akwụkwọ zuo ya arụ. Ọbagunu Igbo nnukwu ya na akpanị gbakọta abụ afọ agba ere. Ana m asị na unu binienu maka na asị nwata ofeke tiwa isi mmụọ na ọ ga-akwụ ụgwọ. Ndị Naijiria tiwa n'isi mmụọ ha ga-akwụ ụgwọ. Asị m unu lekwenụ ndị Biafra Liberation Army bịa tara ọjị. Simon Ekpa bịa tara ọjị. Mmụọ niile na-edu unu Biafra Liberation Army bịa tara ọjị. Obere egbu unu ga-egbu onwe na eke, gbuo onwe na oye, gbuo onwe na afọ, gbuo onwe na nkwọ. Unu jebe ọgụ, unu ga-ejere nụọ ọgụ na ọgụ, unu ga-emeri agha.
ana m asị nwoke ga-anụrụ n'ọgụ, nwaanyị ga-anụrụ n'ọgụ, egbe ga-anụrụ n'ọgụ, ugo ga-anụrụ n'ọgụ. Biafra Liberation Army, ndị Air Force niile, Biafra Air Force niile na-achịkọta eduka ugo chọrọ achọ ịmụ ha ochuchu n'iru ka unu ga na-aga, n'ihi na n'iru ka enwe na-ama ọrịa amachi azụ, unu gara aga n'iru tiri ya enwe Biafra Independent. Ana m asị ana chebe unu, ana Biafra chebe unu, Spirit of Biafra chebe unu, ana Igbo chebe unu. Onwe ihe ga-eme unu ga-enwe mmeri. Anyị ga-emeri Nigerian gọọmenti, military soldiers. Ndị Igbo nọ na military soldiers na-achọ ka ha bịa gbuo ndị Biafra. Unu ga-anwụ n'ike, nwụọ na mberede, unu ga-ada ibi, unu ga-ete afọ, ihere ga-abụ nke unu. Ndị DOS IPOB Nigeria rere Maazị Nnamdi Kanu asị m unu werekwa n'ala zere mmiri. Egbe eluigwe wepụkwe ndụ unu ma dịrị unu mma. Ego niile unu natara n'aka Maazị Nnamdi Kanu chụbakwa unu gbubo unu. Ndị senatọs aka ha dị n'ire Maazị Nnamdi Kanu ọnwụ ike zụbo unu. Ndị Eastern Governors aka ha dị n'ire Maazị Nnamdi Kanu ọnwụ ike zụbo unu kpata unu ga-abụ na ama eri akịka tachasịara unu ihe n'unu nwere ikuku kusasịkwa nke unu kpara ihe ọma agaghị esote unu jerechi unu amafụ ihe ọma. Ana m asị ihe ọma sobe ndị niile na-akụ okwu Biafra, ndị na-atụ ụtụ ego Biafra. Asị m aka ncheba soro unu, ihe ebe unu tụrụ ego ha zụtụrụ bara unu uru. Chukwu meghere unu ụzọ, aka ncheba soro unu. Nwoke hụ unu n'anya, nwaanyị hụ unu n'anya, ihe unu tiri aka ya memere unu. Onweghị onye ga-egbudo unu. Ihe ọ bụla unu tiri aka, ọ bụ ngwongwo, ọ bụ ihe ike, ọ bụ ihe dị mma, ihe site egbune mmadụ, ihe ọbụla unu tiri aka garara unu. Chineke meghere unu ụzọ, ndị mbụ na ndị egede, mmụọ dị be nna unu, ajara be nna unu chebe unu, spirit be nna unu chebe unu, ọdịnala be nna unu chebe unu, ọdịnala ndị Igbo chebe unu, Spirit of Biafra chebe unu, ka unu wee nwee ike na-atụkwa ego otu eji nweta Biafra. Ana m asị m onwe ezi Igbo gọzie unu, Chukwu gọzie unu, mụ onwe m agọzie unu, ezi Igbo gọzie unu. Ihe ọma meme na ndụ unu, gbabere gbu unu ya na ada otu ọkọ nwe ya na ada nwa ọkụkọ nwe ọsọ. Ndị military soldiers na-abịa n'ala Biafra ka ha gbuo ndị Biafra. Asị m na ala Biafra rie isi unu, na eke rie isi unu, na oye rie isi unu, na afọ rie isi unu, na kwụọ. Ana m asị ndị Biafra gọọmenti, Chukwu gbaa unu ume, nyere ndị unu ndụ n'unu ike ka unu rụọ ọrụ na-aga. Prime Minister Simon Ekpa, Chukwu gbaa gị ume, nye gị ike n'elu ike, nye gị ndụ n'elu ndụ, ka ị nwee ike idifiti Biafra, idifiti military soldiers ndị zoo. Ana m asị ndị DOS ise na ha ga-eje tisa ihe a ga-eme na Finland. Unu werekwa ala zere mmiri, unu plan chakwa ya laa unu n'isi. Ihe ọbụla unu bụ DOS IPOB Nigeria criminal, ihe ọbụla unu planụrụ against Prime Minister Simon Ekpa na Biafra gọọmenti, ọma rere unu, ọma gara unu ga-anwụ na ya. Unu ga-ada ibi, unu ga-ete afọ, unu ga-adachi trela, ọnwụ ike ga-egbu unu, ọnwụ mberede ga-egbu unu jebe unu ama ejeru, unu laba unu ama nlarị, aka kachasị ga-eso unu, akara oghere ga-eso unu, uke ga-eso unu, ụchụ ga-eso unu, ụbịam ga-eso unu. Okwu unu ka unu ga-afụ udo, ihe ike ga-eme udo unu. Mgbe ana ṅụrụ mmanya ihe ike mere ha, ana ṅụrụ mmanya ka ihe mmanya na-egbu ha, ha gbuo ha adachiere trela, ha gbuchie ha adachiere dakpuo unu. Ihe plan ahụ niile unu na-eme, aghasị anya taa bụ n'ụbọchị nke taata, aghasị anya na eke, gasị ya n'oye, gasị ya n'afọ, gasị ya na nkwọ. Convention a ga-eme na Finland agasigo, ọgago. Unu nweghị unu ga-eme, ụchụgbakwa unu. Chineke bi n'igwe na ndị mbụ na ndị ekere kee unu agbụ na ama atọghị emecha ihe a na-eme, ya kpuo n'isi ya daa unu ngwọrọ, eme ihe a na-eme, mechaa Chineke were otuto, ndị mbụ na ndị ekere nwee otuto. Ana m asụ otu a ngọrọ ya ka ọ ga-adị ruo ebighị ebi. Ndị mbụ ndị ana ndị enu na-ekweni ihe. Ana m asị enu megide ana megide ndị DOS IPOB Nigeria si na ọma adịrị ndị Biafra mma. Enu megide unu ana megide unu, ndị DOS IPOB Nigerian criminals na ọma adịrị ndị Biafra mma. Enu megide unu, enu megide ana megide ndị Biafra, ndị military zoo, Nigeria military zoo si na ọma adịrị Biafra mma. Enu megidekwa unu, ka enu na-emegide unu ana megide unu. Biafra Liberation Army kpaa unu na eke, kpaa unu n'oye, kpaa unu na afọ, kpaa unu na nkwụ. Ise ọjị abụ ọjị ogbu unu tara ya ndị mụ na ndị egede. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe.
Thank you and bye-bye.